they're straightforward. I feel like, oh boy. Can I stand up? Hey, Hmm? can I stand up? This is my short maker. Voila.
anachesa kama azuna Volt 104.3 FM. Yes, oge ije afia, oge aha ije eje na afia nnọọ ema ife na-eme na afia, malụ ka o si akpọtụ na afia, malụ nke na-eme, kedu ncha bụ ụmụ, kedu nke na-eme, kedu ife na-azụ, kedu ndị pụtara afia, ke ndị kpọsara akpọsa, ke ndị ka pịakọrọ aka na-eche, ke ndị ka na-ekpe ekpere, onwe ndị bụba to 10 aka na-ekpe ekpere ka emepe afia. So na asị unu daalụ na anyị na-eme ọfụma, ife ọbụla ị na-eme ya baalụ. Ụbọchị nke taa amaala anyị mma nnọọ, ife niile anyị ga-eme taa ga-abala anyị, ife ọbụla anyị kpọpụtara anyị ama mbukwu ya wee na anyị ama nwe problem nnọọ, anyị na ndị mmadụ anyị akọsasị ihe na-adị mma na afịa bụ gịnị, ebufuta ele ọnya na-ama mma, ọnya na-atọ ụtọ, ọnya ga-enye gị dị motivation echi niile pụtakwa ọzọ. Ọnya ka ọ ga-abụ inechesi anya isi oke atọl ịghọta atọl na a ga-eme gịnị, na a ga-azụ afịa afụ nke afọli. So ihe ọbụla ị na-eme right now, join me live on YouTube, maka anọ m live on YouTube kịta anụa, anọ m live on YouTube. So ọ bụla ị chọọ ịma ife na-azụ right now, jee na YouTube gị ịfụ ka ị skew in through the studio ka ị na-anụ onu m, ka ị na-ịghọtago. Cheta na ụbọchị nke taa bụ Saturday, ife anyị na-emebi ife ije afịa. So ọ bụla ị chọọ ịma ife na-eme n'afịa now, just not tune in your radio or you tune in na YouTube channel ifo anyị key in ife na-eme na studio. So na si unu nnọọ daalụnụ. Ụbọchị nke taa amaala anyị nnọọ mma. Ụbọchị nke taa amaala anyị mma. Alright, so ndị mbụ wee bịa tata anụ a bụ ndị chọrọ nnọọ ka afịafa gaa ọfụma. Ndị chọrọ ka afịafa gaa ọfụma. Ndị nke bụ na fa chọrọ nsogbu, ndị nke bụ na ifefa na-eri otu fa si eme na amasịfa. Ihe ọbụla ha na-ele ọ dị very important. Agwa m na ọ dị important na ihe ọbụla ị na-ele ka ibupụta ya n'afịa ka o nwee ike daba. Ịghọtago, afịa ụbọchị nke taa ya azụkwa o, and ọ dị very important ịchọ ije afịa ịmara ife ị chọrọ igo, buru ya n'obi. Kịta abdimishon aka na-emezi impromptu buying or impulse buying. Impulse buying bụ na ijide ego, ọ bụrụ ife ịbọjetị, ọ bụrụ ife ịkala na ịchọrọ igo, ijọsụ nnọọ mabaa n'ime afịa si na ịchọrọ ije gaa afịa. Plan here plan here. Okay o. So na-asị unu jisi n'ike. So ndị nji maka ha wee bịa tata abụrụ onye ọzọ na-abụrụ Lina's Babies World. Lina's Babies World. Lina's Babies World. Mana Lina's Babies World na-ele ife ọbụla gbasara nwatakịrị, ndị nke bụ n'afọ, ndị nke aka ya amụ, ndị nke bụ na ha kpọ nwa ha n'aka ma ọ kwọrọ ya n'azụ. Ihe dị like Lina's bụ na ọ na-ele quality children's things, from baby wears to baby gears to doctors requirement. Ya bụ ọ bụ na ị na-amụ nwa, ọ bụ na doctors gị na ịdị ime, ọ wee sị gị jee gbalụ gote ife a, ihe ejewe na nke Lina's World jee gote ya. Ọ bụ na gị ya ego fine, ọ bụ na your husband ga-ego fine, but ihe m chọrọ ịgwa gị bụ na ọ bụ na ị chọrọ inweta quality in terms of afịa, ife nwa gị ga-eyi n'arụ, ife nwa gị ga-etinye n'arụ, jebe na nke Lina's Babies World. Jebe na nke Lina's Babies World. Lina's Babies World nọ na shop EC 16 New Haven Market. Shop EC 16 New Haven Market. Ebe a ka ị ga-ejeje nweta Lina's Babies World. Ọ na-ele everything gbasara nwa. Ọ bụrụ na ị chọrọ ije eje na ịbụ ndị otu anyị na order online, of course ị ga-akpọnwu ya na 0706 795 4989. 0706 795 4989. Or ichekikwa ya na Lina's Babies World na IG. Lina's Babies World na IG. Send area direct message ebe ahụ, ọ ga-reply gị. Ọ bụ na ije ọsụ chọọ iji anya gị gba Christmas, nene ihe ọ na-eme. I'm telling you, I promise you, bụrụ nwe mother-in-law, bụrụ father-in-law, nke ọ bụla ịbụ abụ, ọ bụ na ịbụ sister-in-law, na ịchọ ije nete nwa gị, ọ na ịchọ inete nwunye nwanne gị nwoke, my brother, my sister, jewe na nke Lina's Babies World gotelia quality top notch, ife afọ o need. Ọ ya bụ everyday ọfụkwa n'alị, o cheta na gị gori anya everyday ọfụkwa n'alị a, ọmalụ n'ọkwa my brother-in-law goro m, ifekwa my sister-in-law. Ịghọtago? Happiness adị, jebe na nke Lina's Babies World. Ọkwa iyi kata inye onye nke tọrọ onye nke yiri ya ma onye nke ya atọ onye nke yiri ya. Ịghọtago?
just only quality. I'm telling you, you get a value for your money. Then the second person I get check here today bụ Oma Perfumes. Oma Perfumes na-ele perfume n'Enugu. Oma Perfumes nọ n'Enugu na-ele everything perfumes from designers to Arabic to body sprays to body mist, roll-on na ndị otu ya. So ọ bụ na ịchọ perfume ịchọ isi ọma like today bụ nnọọ Saturday. Anyị na-eje ọwa mgbe anyị nwere ụdị ife anyị adịghị eje, nwere ụdị pati adịghị eje taa. Ife taa ka ndị na-eje klọb na-agbụkwa, a na-agbụkwa klọb taa nke bụ na ire ebe ndị mmadụ okuchikọla ekuchikọ nya ebe ventilation adịrọ, a na-anụ isi gị. Onwe ka ọ ma dị na asị m kwuo, onwe nnọọ ka ọ ma dị, and otu ọ ma dị ọ dịrọ mma. So jisie ike jee kpọọ Omas today, kpọọ ya ka o nye gị perfume ka ị nwee ike sie esi ọma boy, ka ị sie esi ọma girl, fine boy like you know, elu oge nso like this, ị na-esi ihe ma amara. Alright, kpọọ Omas today na 0815 319 6119 0815 319 6119. oge emekwa olu gị wee bi nye nwa bụ the online store, so ihe ifu is what you will get. Kpọọ ya today ka o nwee ike wetara gị perfume, anything from designers, Arabic, body sprays, body mist, ihe ọbụla ị chọrọ na perfume ọ ga-enye gị. Ọ bụla ị na-eje wedding, ị need ka mix elu gị ọnọ ya. Ị chọọ layering, ebe a ka a na-enweta ya. Ọ bụla ị chọrọ ka ọ recommend ya gị by body size, anything. Ịma na perfume na-atọ ụtọ ma ọ bụ na ịmalụ your body size, ịmalụ what your body can. O nwere perfume, o nwere onye ọ ya wee gbaa perfume now, perfume ahụ ama last ya na-arụ, even body spray, mana onye ọzọ gbaa ifu na ọ na-alast ifu dị isi ụtọ ya ka o ji adị mma. Ịnọkọtakwa na ichenji perfume, ịnọkọta chenji ka e recommend ya gị, especially these people na ha anọgo na the field for a long time. Ọ bụ na ị like nke ahụ, sometimes ọ bụrụ about what you like, is about ife ga-last. Ife ga-last. Perfume a makwara ụma, mana ịmago for some reason gị nwe mere accept, but onye ọka your body mere accept. Why not a mix elige with the one you like? Ndị na-ahapụta like this, ha gbacha up to 3 to 4 perfumes. So kpọọ Oma Perfumes today ka ọ gonye gị, ka o lesi gị, ka ọ kwee gị n'ọkụ, ka ị mara ife a na-alụ, ka ị mara ife a na-akọ. Ị na-apụta like this, your perfume a na-eme gị announce before they even announce you. Before koi ị ga-eme gị announce sef your perfume a na-atọ nzi, ifụzia heads rolling. Hapụ okwu. Kpọọ Oma today na 0815 319 6119. Biko onye ọbụla ọsụkwa ihe ọbụla ọsụkwa ya bụrụ ọsụkwa gị na-akwụgharị n'anwụ, enwe perfume for you. So ya bụ na ị na-hustle from morning till, in fact, 24 hours in 7 days, enwe perfume for you na last. Ịwụkwa na ala arụ, ịgba nke ị ga-agba n'arụ, ịgba nke ị ga-agba n'akwa. Ọ dị very important. Agara ebe ọbụla nna cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Anyị nọ n'ije afịa na-abịara gị every Saturday na 9 kwụkwa n'alụ. Tụọ ka anyị ga-esi wee nọlụ wee gbagide ya kitikiti till 11. Ndewonu.
Hello?
And Anachetagomazu na Volt 104.3 FM from that musical break. No obere afia ezuchala ya. Whatever, just ka m nwee ike kpụ ịkwụ ụkwụ na shop ndị mmadụ ka m gwa gị ifefa na-ele ebe ha na-eli ya na otu ha si eli ya na-asị gị daalụ daalụ ka isi wee nọnyere anyị ọ dịrị izi daalụ sọ kịta anụ a ụbọchị na fe emekwarapụ taa m na fe eru so ka m nwekwa ike wetakwalụ gị ndị nji maka ya wee bịa today. Cheta ọma perfumes na-ele perfume n'Enugu. And of course, all online. So, everybody know give me way bill to that place. So now, see, just seek patronize their Oma perfumes today. Or the very, very important. Oma perfume get lay alaga, mix alaga, recommend yeah. Na nnukwu ike gwa gị nke ikwesịrị ime na nke ikwesịrị ime na nke ikwesịrị use na nke ikwesịrị use. Yatago. So, Oma perfumes today na 0815 319 6119 0815 319-6119. Oma perfumes they designers, Arabic, body sprays, body mist, roll-on. A lot of us neje wedding time, a lot of us neje anniversary and the asigasroge, a lot of them. I need isi ọma. Ka onye ọbụla fụ gị na onye ọ na-achọ iru gị nso ọ bụrụ onye fụ gị ọ na-agba alụ gị ọsọ ọ na-eshift ị gaghị ama nwaanyị o ji eshift uru ị ajụ onwe gị ajụjụ kedu ife melu ndị eji eshift ọkwa na ịdị sensitive enough mana ọ bụrụ na ịdịrị ọkara ọma na ịdị safe kpọọ ọma perfumes na 0815 319 6119. Now ka anyị jee na nke Lina's Baby's World na-ele ife ụmụaka all baby things, all children things, from school socks to school bags to white and black socks to singlets and pants maka ụmụaka. And of course, ọ na-ele ife niile gbasara baby wears, baby gears, feeding essentials na hospital requirements. Yeah, doctors si gị jee gote for your baby. Jee na nke Lina's Baby's World nọ na shop EC 16 New Haven Market. Shop EC 16 New Haven Market. And I'm na New Haven the knock at the center of Enugu Abi. So ebe ọ bụla isikwa n'ala na-abịa ị ga-enweta onwe gị na New Haven. Ije na shop ya na 16 EC 16 New Haven Market. Ma kpọọ ya for direction ọ bụla ọ confuse oge ọ na ịchọrọ igo online ka o mere gị wee bio. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. Ihe cheki nkwu ya na Lina's Baby's World. Lina's Baby's World. Ọ nọ na Lina's Baby's World na IG. Ọ bụ na ịchọ iji anya gị gbara onwe gị Christmas first of all ka ife ị na-ego ihe je nwe ebe ahụ je cheki ife niile onwe inwe ike nweta ya n'uju ife ịchọ ime ka your order nwekwa ike send ya direct message na IG nwee ike kpọọ ya akpọ na phone nwekwa ike ime gịnị send ya WhatsApp message but I believe me trust WhatsApp message works faster. Why? Because onye anọrọ ebe dị noisy ọ chọghị pick up na ọ dị busy o nwee ike o mee gịnị ọ reply ya gị ozugbo I send ya text message ọ ga-akpọ gị. So m na-anachieta azụ mgbe m nachetara azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntichi n'azụ ị na-ege ije afịa na-abịara gị every Saturday na ọkụkwa na alụ 9 mụ na ga-anọgide ebe a wee ruo 11 before mee gịnị bụrụ ngwongwo m na-agbana na-asị nụ daalụ sọ na-anachieta azụ. Follow Volt FM on Instagram at Volt 1043 FM. Turn up the volume. Volt 104.3 FM.
Say yo! Blink on the thing them call the broken heart. Girl, nobody can. Get all my head into the fucking looking. Give it up to me. Hear me fire up to the devil. Bala we talk about the number. Oh, me. You know I don't feel like girl, be wild. I always get up now to see what's next. Pick yourself up and dust. I don't need to brag, my baby. Looking for love, I'm looking for love.
My dear, I just want to feign ignorant though. I just want to feign ignorant as if I don't know why. I don't even want to talk. I don't even want to ask. I'm like, I don't even want to hear him say it. It's absurd. Like, I don't even. I don't want to think about it. I don't even want to think about it at all. So I don't want to ask. We just I like say, it's just like father daughter stuff.
104.3 FM. Ladies and gentlemen. 5. Keep pushing 4. 104.3 FM. When you Vote 104.3 FM. One oh four point three FM, where music meets the voltage. Ladies and gentlemen, may I have your attention, please? Don't let anybody take away your vibe, because your vibe now your vibe, and you own the right to that vibe. Keep pushing forward. You are stronger than you think. Your vibe now your vibe. Doesn't kill you, makes you strong. The go-to radio show for everything fun? Well, that's us. Now back to the music.
Sunny Star anwụọla m Alechi gbaba egwu n'osekense gbaba egwu n'asa nwa gbaba egwu n'osekense when I say I hear the phone my radio I look into tell you every day yeah, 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 yeah. Many times I got to let Brings you to just say no, baby, don't answer oh, this love really is my soul. Won't you be my lover? No, I never done all I have to give. That I found the one. Please, around delay, making up with Gucci face. Let me know. I have one for sure for you. You know what I want to be. Please, I just need to send you a few lines, like 3 or 4 lines, for you to voice Nosuka for me. That's Konk Nosuka. I'll send it in English, then you can translate it in Nosuka. Please, eh? That's what I'll send it later. Please, be my lover. Nobody else could be my lover.
Let me want to sing, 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 yeah. Anachetoka mazuna Volt 104.3 FM. Nas you know Dalo. Yes, so will you be my lover? Yes, no. By Banky W. You dread we tatabu because why not if not? Tatabu Saturday. A lot of people now walk down the aisle. A lot of people na ejije kpanata wine. A lot of ndị mmadụ na celebrate the anniversary. Ụfọdụ na renew their vows today. In fact, ife ya nna akpọdị tata for today and tomorrow. O nwere ga-eme anniversary, 30 years anniversary in marriage, some bụ 20 in trad, some bụ 10 in white, some bụ 5 in white. Ịghọtago, ụfọdụ na-celebrate kwa the very first day family n'ụbọchị nke taa. So yes, for ndị na-renew their vows, ego ahụ for you, will you be my love? O nwere ndị bụ ya bụta na kesi ka esi ekwu ya, if you will marry me again, ịma gonna okwu those sweet words, ịma gonna okwu ndị ọya wee gwa nwaanyị like this, so you don't blush but before you marry you bebe akwa tears of joy. Ụfọdụ na-ebekwa akwa joy, ụfọdụ na-ebekwa akwa kedu ụdị iwe bụ iwe nke biko. But in all things, I wish you joy and happiness. I hope na akwa niile ị na-ebe not tears of joy, because onya bụ ife anyị ga-shed for the rest of the year. Tears of joy. Icheta ihe Chukwu na-eme na ndụ gị, ife Chukwu na-eme around people not around you, or na-eme people not around you. Ịdị happy, ịtụpụla na check ya gbaka iru gbaka azụ, anya mmiri adapta gị na ịma na really ịdị blessed. Ọ bụrụ mmadụ niile nwere ife inwe. Ịghọtago? So all the very important that some certain things na anyị na-acknowledge ya, because ihe anyị aghọtara bụ na o nwere ihe anyị enwero ndị ọzọ nwe, o nwere ihe ndị ọzọ nwe, o nwere ihe anyị nwe ndị ọzọ enwero, and ị nene ya ifu that na otu ọbụla o si na-adị, ị ga-aghọta that na ụwa anụa bụ ofu mbịa. You kwesịrị enjoy your life to the fullest, nwee the right partner. All those right partner ka ọ ga ha na-enye gị vow like this, na-agwa gị sweet words, ị na-adị happy. Before you marry ya, akwa esi gị n'anya, anya mmiri esi gị n'anya na-adapụta. Ị na-asị God, kedu ife m mee to deserve this good man? Kedu ife m mee to deserve this good woman? Tata bụ that day. Tata bụ that day. O nwere ndị bụ na ha nọgo 10 years na relationship. Finally, hell, nke nwoke si, okay, ka m bịa tata nnọọ, finally, think why will you marry me? Tata, they're walking down the aisle. So only in that vow, when they back, we get what if I go. EJ, okay, EJ, Imagon, if EJ and EJ to put an order, Abru EJ, Abro, Imagon, Abro, talk, bro, nonsense. Ihanafu, finally, you know, we have 10 years. I'm telling you, when did I know a relationship 10 years? I'm telling you, when did I know a relationship for 10 years? I'm not gonna be happy. On for Zef and Jofa. But what? On Eme? Hannah not cheer. No, you're for myself. And I wonder how. Had Hannah be happy? Hannah is what they happy. Because when the father happy, can you get you until 10 years? Then when they find their happiness, he making him move to the next one. When did I know 10 years? For the new moon, I see 2 years, 3. Oh, when did I know 10 years? So, who know what finally today? I see no what. Niru chuku niru mad.
tears of joy maka agwa gị ọgụ anụ wee nọgide wee nụtụ ya wee winie ya bụ ọgụ mụ na gị ya emenwu ya. I'm telling you, mụ na gị ama mmenwu ya. So for everybody bụ na today if I na walk down the aisle, everybody bụ na today ya na-etake ifa to the altar, to the next level in their relationship. O ndị bụ na tata ka a ga-asịfa will you marry me? O ndị bụkwa na tata ka a ga-asịfa be my girlfriend. Nke ọ bụla a na-asị gị make sure na isiri isi ọma, make sure na ibe gịnị na ịgba perfume na ị na-esi ụtọ ụtọ, make sure that na ife ọbụla ị na-eme right now na onwere onye ị na-esichu ka hapụ ndị mmadụ hapụ ịkọrọ ọsọ. Onwe ndị bụ na awụgharị in the next 2 hours arụfaso onwe ụdị perfume ị niile anọ ya ka ije wetara gị ọma perfumes je na nke ọma perfumes ka o mixiere gị perfume ka o leghara gị perfume ka ọ recommend ya gị perfume ka ị na-esi isi ọma ka ị dị nice ka ị dị sweet. Ị na-abata your perfume a na-eme gị announce before your koi before the MC sef emewe gị announce na-esi isi ọma ka a na-ajụ gị kedu ife ịgba. You recommend the alpha ọma perfumes. Kpọọ ma today na 0815 319 6119 0815 319 6119. Cheta na ọma perfumes nọ n'Enugu and ọ na-ele ife niile gbasara Arabic perfumes, designers perfumes, body sprays, body mist, roll-on. Then ka anyị jee na nke Lina's Baby Sword na-ele ife niile ụmụaka. Ọ na-ele ife niile ụmụaka. Ọ na-elesi ụmụ nwaanyị dị ime ma ụmụ nwoke nwunye fa dị ime ma ụmụ nwoke bụ na facha ije for their sister in law. Yes, fathers bụ na facha ije for their daughter in law. Jewe na nke Lina's Baby Sword ka igotelu your grandchild or grandchildren ife ga last elefa na nke Lina's ife anyị na-ekwu quality over quantity. Ọ ka mma na iji ego gị gote ihe ga last karịa na iji ego go quality every 2 months, every 3 months. Ị na-ego akwa anyacha ha anyacha, akwa na-ere aja ụrụ ha aja osetisịa fe mara ya rọba niile dị na dị akwa apụgo. Another thing bụ igotekwa mara ụdị ncha iji asụ akwa mara ka esi asụ ya. Akwa another way esi maintain kwa akwa. Mana abịa na nke ụmụaka na-ekwu si n'aka Lina's Baby Sword, believe in me, akwa niile bụ gịnị quality ihe izukata enye ụmụ gị nke na-esote. So Lina's na-ele school bags, white and black socks, singlet and pants. Cheta na ife a niile bụ for ụmụaka. Then ọ na-elekwa baby wears, baby gears, feeding essentials, hospital requirements. I keep saying this in case someone just know. Ịmagọ na ị na-anụ ya for the first time, na ịnụcha echi ọgbapụ gị n'uche. Hospital requirements mean list ahụ doctor nye gị ma ọ nọọsụ nye gị si gị jee gote. Lina's na-ele those things and ife ọ ga-elesi gị bụ original quality. Ị hapụ ijepụta echi niile kwaba akwa dị anya. Lina's Baby Sword na shop EC16 New Haven Market. Shop EC16 New Haven Market. Ma kpọọ ya today na 0706 795 4989. Kpọọ ya na 0706 795 4989. Or you check here na Instagram na Lina's Baby Sword. To be a man, abụrụ gịnị child's play. Nna na cheta azụ ka m wrapụzie up the show. Daalụ. Hello. 你好。你好。 Obodo emebigo. 你好吗？ Na-agụ biko ihe a dụrụ na mute. Na-agụ amango m nnaba mmụọ. Chukwu ekwekwa na I need to download this guys. Mike Ejai. No, so where are you going to? I'm not going anywhere. I'm going out. Edit that you can start for me. I can go out now. I will later in the evening. Tomorrow evening, I have 3. You want these people to bring letter for us?
Then This by that, I was want the these one people to we bring did letter for us. yesterday. After sport, I suppose just come back by 2. I am begging. Did you see me That's dash what I'm out? saying now. You see as I When is it coming online? When is it coming? 3. 3. I'll edit it later in the day now. No, so it's just 1. Kick and start. Okay, 4. It's just 1. From 1, it's just 2. Now, so you take Omi lunch for the other one. No, so me, they follow talk like this. It's just love. It's just the love I have for you. Let them hear that I have love for you. That's why I'm just doing it for you. You're supposed to like take me out on a date. This love when you love, it stress me. Ordinary yes or no, you cannot answer. No, I'm not a yes. I've told you this thing like 1,000 times. It does not make you. I'll go give far like 1,000 times. I think that yes and no is on a somehow now. Yes or no. I'm not mad. I'm more. You can't be operating with me if you're more. Muna, the light and darkness has nothing in common. I'm not darkness. That's the worst part. It's so I am definitely I move darkness. in spirit. More is darkness. It's not darkness. It's what? You're so the spirit of light. More chuku. No, so please. That's I'm called no so. Headache. That's I'm called no so chuku. If I don't give you a headache, who will? Aha. Please, don't give me a headache. Like I don't, who will? How far will you give headache? Definitely not me. If I don't give you a headache, who will? Let me just send this money like this. What do you think I water now? Speaking English. And everything you need. I am now. So on game and say, can I say leketa? Just one point. Listen is I'm Igbo, but I can't come to Enugu here and be speaking about to people. It's not possible. Yeah, that's Igbo. Not Igbo land I'm sorry, not solo. Nasim on a dajaja or did correct. What do you say now? Has one nke hanu. I cannot be explaining and or somebody will be reinterpreting Ibom Sura. So Ibom Ram. If you don't know here, maybe the person know here. The also I don't know any Yoruba ki je kita na asuru Yoruba. Okay, American. Oswara ki Yoruba. Okay, American interpret. If I have any. And they are unapologetic about it. On him now say about somebody from Ogun State. When you mock him, Oto Ogun State and Obro Ogun State, Oyo State. Okota. When you are surrounded Ogun State, Oyo, Odichi. When you know na Lagos, that our circle of we have Oshun, Ogun, Oyo, and Lagos. Most of us know na Lagos. So I saw society. Other day I na so ihe preach from here the bar na so. But Ibatan, I'm just make sure my point. I got him. Ibatan na Igbo. Iga no noka. Amu Imo. Man no noka. So onyoka Imo. No na Lagos mota. O see me bugadiro correct. O chokwe correct ya. When you are not correct here na central Igbo, not correct here. The worst part is all correct chaya or man make sense because you already understood what I said in the first instance. Why try correct it to make you make sense to you? But the thing is that the person will not understand. You guys share now half of the dialect. Full Igbo, but I tried that half of the dialect. Ndanambra da nife, especially Ndoka. Ada nife. Mbata Enugu ibruka Nsuka. Bata. Nka unke we buru mishe because ebe no ndem bata Enugu ofuru ebe no bu nkanu. Wait, Abwani. It's like a topic for another day. I don't get tea for no. Come get tea for no. Okay, no near. Eh, you're not but to leave studio. I'm not so chukwu agwacha your singing Afia bro chukwu no so no so chukwu. I get you topic in boss ọzọ. Mana no Odenigbo. Yotago. Maka ka unu akọwaru m no we head ka no so chukwu. Cause self-imposed name. Even I know self-imposed name. I don't hear somebody get imposed on himself. It's not no so chukwu, so chukwu no so. Mana it's so kwano we ya. I'll give Buriafa. Alright, so let's talk about Afia. And yes, sometimes studio that did this fun. You need on your website, na YouTube channel. Sige. Buy na YouTube channel. Ki so like if you find name na studio. Sometimes on the phone, sometimes on abu source and teaching us, sometimes and teaching us on the mozi. Sometimes nzip ndi mozi for ochema na dem na ko na dekali empty because the mozi na never ano nakata nzipu ha se angwa jegodi je check yellow pam na mam kita I mal ka kashina
So, but most of the times, I know it's Moon and Dimozi. I know not in the language we only can understand. But anyway, yes, other Chetogo Maznija, Afia, Dalaki say na yellow moon na Volt 104.3 FM. I went to get enough from 9 where Rokta Chipta na tabu Saturday. So mostly mgbe ndị mmadụ n'ọkụ nkwe ndị mmadụ n'ọkụ gbado fa touch like this fesoro ife n'ife a na-eme na-esokwu na ya na-agbakwa maka ndị nọ n'ụlọ na-eme clean up ihe ahụ more music and less talk ntị ndị mmadụ n'ọkụ nkwenyekwa gị enwa n'ọkụ ị na-eme house cleaning ị na-eme ife ọbụla ị na-eme ị nọ na bọs ị nọ na moto gị ị nọ n'ọfịs gị ebe ọbụla ị nọ ị na-ege egwu ọmalịcha egwu ịghọtago na anyị na-akpọ ọrụ gị for the day ka o nwee ike na-eprogress ọfụma ka ị nọ in a good mood anya mere ọ ya wee kwuketekwe n'okwu kwukete okwu eme gịnị akpọchala egwu ka o wee dị mma. Alright, so anyị ga na-achaz ka just mee recap of ndị nji maka fa wee bịa n'ụbọchị nke taa fe adịrọ ukwu fe adịrọ ntakwa but anyị ga-eme ya so that gị nwa na onwe gị mara ebe nsi wee pụta ka anyị jee na nke Ọma Perfumes anyị ejigo na nke Ọma Perfumes ka anyị si Ọma Perfumes bye bye ka anyị felie aka maka na ya bịago at the end of our journey. Alright, so Ọma Perfumes na-ele designers Arabic body sprays body mist roll on si ka mụ na gị kpọọ ya na phone ma WhatsApp ya na 0815 319 6119 0815 319 6119. Lina's Baby Sword na-ele ife niile gbasara ụmụaka nke eku n'aka nke akwa n'azụ nke ebu n'afọ nke akwa n'iru nke ọbụla nọ n'ụlọ nke isekpu n'aka fancha ọ na-elecha ihe niile gbasara ụmụaka kpọọ ya na 0706 795 4989. cheta na skuul na-resume on Monday taa ị ka nwere ohere ije na nke ya jee gotere ụmụ gị back to school requirements fanidi na nke Lina's Baby Sword and ife a na-agwa gị bụ ma socks o ma school bags o ma singlet o ma pants ihe ọbụla ọ bụ dị na ọbụla ịbụ onye nke bụ n'afọ ma na ị na-eruzi ọmụmụ dọkịta onye gị list jebe na nke ya jee na shop EC16 New Heaven Market shop EC16 New Heaven Market ma kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. So for everybody bụ na tata bụ that day your life may change for good na say gị congratulations ihe ọma ama nkọkwana na nke gị ihe ọma na ama nkọ na nke gị. So ka njiri nwaanyị mbisa alakikwa m egwu ịmana otego mkpọdebere egwu ọ bụ na ichete otego mkpọdebere egwu a. So nwaanyị Mbaise nwere egwu ọzọ gbọtara n'uche but nwaanyị Mbaise ka ewere ya naba maka na nwaanyị Mbaise bụ nwaanyị mara mma nnọọ chapụ nnọọ mara esi nri na confuse nwoke. Nwaanyị Mbaise nweta gị nwaanyị Mbaise abụrụ particularly onye bụ onye Mbaise mana nwaanyị ọbụla na-eme ọfụma bụ nwaanyị Mbaise to mụ nwa na ndị Vote FM ha machine bye bye ka ọ dị na Monday ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Vote 104.3